Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Eze-Ana Ugochi tubelu n'Oraifite, maọbụ Akajuko, I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na temple. Anyị na-agba afa miri emi dịkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ all you should know about uke. Anyị ga-akọwa ihe gbasara uke in details. Adịmachi kọwara gị na-enwere uke mmụọ nwee uke mmadụ. Na-agwakwazi gị na-ekwesịrị ide ihe ị ga na-eme wee na-achụkwapụ uke. Enwere uke ndị a na-achụrụ aja uke. Nwekwa uke ndị a na-eke eke. O dependere where the uke is coming from. Ọ bụrụ na ya bụ uke is coming from ya ndị otu ndị yi ụwa gị ndị ọgbanje gị ịchụọrọ ha aja. Mana ọ bụrụ na ya bụ uke si na ndị ilo your enemies for negative vibrations ike ha eke. Ihe ndị a bụ ihe anyị ga-akọwala gị ka ị ghọta uru ọbara anyị ji akọwala gị na mgbe ọbụla ị na-eji ihe dị aṅaa jee kee uke maọbụ chụọ aja uke. You get why? Ọ bụrụ na ndị Igbo na-atụ ilu si na nwoke ọbụla dị wise na-akpada be dibịa adara anwụgbo maka na enwere some certain things enwere ya na-akpọ unforeseeable circumstances beyond their control. Mana ịchụ aja na-ebupụ uke. Take it from me. Ihe ndị a bụ ihe ndị anyị ga-enebasi anya n'ụbọchị taa. But before we dive into today's lecture, this message taa a ga-esi ya ọtụtụ ndị mmadụ abụ. Ọkwa dị mkpa echefutara anyị na month of January. Our monthly ritual is ongoing. N'isi ụtụtụ anyị jegori mba temple chụọ aja gọọ ọfọ kwubi okwu n'isi ndị sonyela ya all over the world. The friends of the temple, the children of the temple, members of Eze-Ana Restoration Evangelical Mission and consecrated group. Etu a ka anyị si eme ihe ụbọchị ọbụla. Till the last day of the month anyị ga-eje na mmiri kpee ihe ọma n'aha mmadụ bịa na temple chụọ aja to entities of powers. Jee n'ebe nchụaja gbuo ebiri maka aja sara aka. Nwanne chụwakwa aja maka na aja karịrị ọgwụ. Ọ bụrụ na ị chọrọ isonye na anyị na monthly ritual anyị ma ọ bụ na o nwere ajụjụ inwe na nkụzi a, ọ bụrụ na ị chọrọ ka agbaala gị afa miri emi, chat me on WhatsApp 0805 78 37672. I repeat 0805 78 37672. Na ya na screen gị ga-afụ numbers ndị a nji bịa. Now ihe nji maka ịbịa tata nkọwarụ about uke. Uke is like challenges of life. Yes. And well, the challenges of life is inevitable. Message ama the long. Just message ama carry 18 minutes. Yes, message ama carry 18 minutes. But pay attention, you will learn a lot. These challenges of life are not uke. Bo nwere uke mmụọ nwe uke mmadụ. E nwere uke mmadụ bụ mmadụ attracted n'onwe ya. Nwee nke mmadụ metala onwe ya. So mana whichever way it is, akọrọ nke na mbido n'uke nwere nke ị ga-achụpụrụ aja nwee nke ị ga-eke eke. All depend where the uke is coming from. Ọ bụrụ na uke na-abịara gị site na ndị otu gị, uke na-abịara gị because na na-edi ana ihe, uke na-abịara gị because na ndị oyi ụwa gị na ndị otu gị na ndị ọgbọ gị imedọrọ ha wee na-ebutere gị ihe ibide, na-ebutere gị ihe ịdọ aka na ntị, aja ka ị ga-achụ ka mmadụ ga-achụ. Road safety is your friend. Their primary purpose is for your safety. In other words, what they are doing is for good. Therefore, ha bụrụ your enemy. Onye abatara na whenever they caught you n'imere ihe kwesịrị ka ime for your own safety, adọ gị aka na ntị. Aka na ntị ahụ ga-adọ gị na ntị is to bill you ka ọ fụọ ụfụ na. They might ask you to go to bank, social bank, to go and pay. Understand? The fees because of you defaulted for your own good. Go where tag for now. And that is one of the reasons why they will not even collect that money from that spot. Their purpose is for your own good, for you to learn what you should be doing from time to time for your safety. Now, what that thing you are giving, that charge,
you are paying is ịdọga aka na ntị. Ha na-eme ka ha megide gị. The same way ya ndị otu ndị ọgbanje gị, ndị iyi ụwa gị, ha na-eme ka ha megide gị. Ihe ị na-ediri ka ha dọga aka na ntị, maka na so many things nwere ike inwetara uke. Ị nwere ike ịbụ onye akpọrọ ọrụ who refuses to go to his duty post or her duty post. So ndị otu gị nwere, they might be bringing nseke, they might be bringing challenges, they might be bringing uke to you. Remember me, if not for the fact that they brought uke in my marriage, I won't be here with you. Because when I was in Abuja, I was doing very perfectly well. I was very comfortable. I live in my own house. I drive cars of my choice. Yes. When I was in Abuja, I was doing perfectly well. I have, if that at that time, I have 2 cars. So I was living comfortable as one of the landlords there in my area. I wasn't paying rent at a point. Now, when I was living well, if not that they brought uke that put my marriage in shambles, I wouldn't even think about it. And they know that by taking away what I cherish most, my marriage, then I will not be able to even come to village to answer my calling. So onwere uke nwere ike ịbịara use na ndụ otu gị. Onwere uke nwere ike ịbịara site n'iyi ụwa gị. Enwekwara uke nwere ike ịbịara gị site na ihe dị n'iyi ụwa. But then nwere ihe ị nwere ike ime to reverse ya in order to buy more time. Uke ụfọdụ a na-ebutere gị bụ site n'ọgbanje gị. O nwere ndị bụ na ha nwụrụ ọgbanje na ha nụọ di, na ha mụọ anụ ofu nwa, ha nataba. Nwee ndị bụ na ha nke ha bụ na pịa ha ruo na agbọghọbịa dị na-abịara ya, ma ha na-emecha ha n'ego dị ofu uke adị ọnwụrụ. Ịda afụ ndị a na-ahụ nwere ike o jere ụlọ ọgwụ, o jere ịmụ nwa, ọ mụcha nwa ọ dị healthy, nwa adị healthy, obere oge asị na bleeding mere pịa ọnwụrụ. Uke ị bụrụ onye na-eme njem, na-emeta njem okporo ụzọ, ị ga na-achụ aja uke. Ị nọ ịchụ aja uke. You watch some of those trailer drivers, those drivers, far distance drivers. Sometimes ha na-ewere uri mpechasị arafa na ha dị mere njem tupu ya n'ezi. Ụfọdụ na-ewere akwa jụcha arafa wee chụpụ aja for safety, for passage. Etu o si abụrụ ị chọrọ ije Lagos, mgbe ụfọdụ iwere chenji ụmụ ebere ego 200 naira iji achụpụ aja n'ụzọ. I can tell you na ọ bụrụ na ị dị achụpụ aja n'ụzọ, ndị polisi ma ọ bụ ndị road safety nwere ike ịga ya aka n'ofu ihe wee delay gị pụtara uke. So ọ dị very important na onye ọbụla na-eku ume, ọ bụrụ na ị chọrọ ka ihe na-agara gị sịrị were, from time to time chụpụ aja uke ma ọ bụ kee uke, depends on the spiritualist direction. Ka a marụ na ọ bụ uke ka a ga-ekere gị ma ọ ga-achụrụ gị aja uke. Nwanne na-emekwa ya. Ọtụtụ ndị mmadụ ndị adị eme ya ngwo for carelessness. Ị nwere ike ikpe carelessness, mmadụ uke nwere ike isi n'aka mmadụ wee bịa. Ị ghọtara ya? Uke nwere ike ime mmadụ ịdị sick. Onye ụlọ ọgwụ nọọsụ kwesịrị ite attend to you nwere ike hie ifuru, were ọgwụ o kwesịrị ịgba gị. Ị nwere ike ikpe carelessness mana uke. Attention o nwere ike inye gị onye gị ya. Ịfụrụ ihe a merụ Chimamanda Adichie, as we had it on social media, na n'oluzuru nwa ya ntonyanwa or negligence to the hospital, and ha challenge the hospital for carelessness, the doctor nwụrụ ọgwụ for carelessness. Mana ana m achọ ịgbago n'uke ka ọ bụ to her side, maka na ọnwa ọ mụchara kunu nwa nata obodo a. Now uke emego ọgbadogo aka ya bụ nwa ya nwoke uke. Mana ana m achọ ịgwa gị na these particular things can even be prevented before today. Ana m achọ ịgwa gị na uke have been hovering. Yes, this uke has been hovering even last year. Yes, enwere ike this uke dakwasara ya now have been hovering around months back. Yes, but not the right thing was never done. Now Kuka will carry out the whole kwesịrị o je baizie n'aka ndị kwesịrị health providers
out of negligence nwatakịrị nwoke. Enwego ndị uke dakwasara uke ka o jee weta ihe na ya na-apụta ofu happy trigger security personnel na-agbanye egbe elu gbanicha egbe elu na-ewetuzi egbe ọ mara na o nwere bullet ka nọ n'ime egbe ọgbapụ ịgba onye na-agara onwe uke. Take my advice, ọ bụrụ na ịdị ime mma advice gị ka ime eke sure na ị ga-ekeriri uke ma ọ bụkwa aja uke ofu ugboro ma ugboro na-abụ ife ipụtobe. Ọ bụrụ na ịbụ onye na-eje njenje ịbụ onye traveler kaba arụ na-eke uke ma ọ bụ na-akwa aja uke from time to time. Gị nwa na onwe gị nọ under the influence of my voice right now. Kaba arụ na-eke uke ọnya nwee altar I belong to na watch ya back ga na-eme from time to time eke uke on your behalf even without you knowing. Ka nwere temple mmadụ from time to time o nwere ụfọdụ aja na-achụ na ụfọdụ uke na-eke ma ọ bụkwa aja uke n'afa ndị niile akpọrọ the children of the temple. Long as you are one of my children, yes, I will always look after my people. And what for that they can actually from time to time for their well-being, even without them knowing individually. So get can you come here? Oburu na ikwesịrị ide emi na onwe gị. Mana ọ bụrụ na ide emi, ọ bụrụ na o nwere na altar I belong to. Make sure that that altar na-achụ ụfọdụ aja dị iche iche from time to time for the members. And it will interest you to know that some altars, maybe you don't even aware, na the priest in charge of that particular altar nwere ụfọdụ aja dị iche iche na ụfọdụ okwu dị iche iche ọ na-achụ na-ekwubi n'isi ụlọ as a group dị n'anya under the altar. Ọ dị very necessary. Mana ihe na-achọ ịgwa gị bụ ọ bụrụ na ịbụ onye na-eje ihe dịka surgery ma ọ na-ahụ na aya gị kaba arụ bifo ije na ị gaa to that theater si jee kwalụ gị aja uke ma ọ bụ si jee kere uke as case may be all your spiritualist ga-ama the right one a ga-emere gị. Ọ bụrụ na ị na-eme travel make sure na-ekere uke ma ọ bụ na-akwarụ gị aja uke. Uke bụ ihe na-adapụ ihe ndapụta na-adapụta from time to time ọ dị ebe nkwụsịkwa. Ọ bụrụ ihe ọ ga-abụ ime once in life ị gaa and last no. Mgbe ọbụla ị na-eme njem jee kwa aja uke ị bụrụ a frequent traveler onye na travel even once in a year from time to time mee ya ọ dị very important. Ọ bụrụ na ịbụ onye na-aya ahụ ma ọ bụ na ịnọ na ute ọrịa ma ọ bụ na-eri ime enwere some certain conditions ịma that condition required na ị ga-achụ iri aja maka na ebe a na-eje eteka. O nwekwara aja ụfọdụ ị nwere ike ịchụ o nwere ike iri emeta bụ ị nwere ike siri ihe ndị a ngosiri na nwere nke fọlụ wite. Mana ana m achị ịgwa gị na ọ bụrụgoro na ịbụ onye ọrụ aka na ị ga na-eke uke. Example ka mmakwara gị atụ ị nwere ike onwe ebe ite ndela akwụkwọ contract enwere ike enye gị assurance na a ga-enye ya bụ ọrụ mana ute uke dị n'ụzọ uke nwere ike blọkụ ya. O nwere ike ọ bụrụ ụbọchị anwa data onye anwa ọ bụ ọrụ ya ị approve that contract ga-eweta fonu ka ọ kpọọ gị. Ofu friend nwere ike walk in si na ọkwa onye na-achọ ịmara ya ịlụ ya POP ka ya na-achọ ka ya kpọọ kịta. Ọ sị ya mba hapụ onye a na ya nwere better person onye na-alụrụ ya ọrụ fonu uke abịana anapụzie ụdị ọrụ. Ọ bụrụzie onye anwa enyi ya nwoke kpọrọ recommended ka a ga-akpọ enwere ike adada akpọrọ ya ka ha si abịa forward ọ bịa nye ya ego advance. Ma gị nwa na onwe gị na-efere ozi dị ọrụ gị na ọga na-ekwusi isi akụchapụgo gị ihe a bụ uke. Ọ nwere oge mmadụ ga-achọ ka ọ kwụọrọ ụgwọ ka o nye gị ego o kwere na nkwa ka o sendiere gị ego. On the point i send ego somebody akọlọ his or her attention gwu ya ka ihe kpata ọ ga-eji wee nye gị ụdị ego a na ego ọ na-enye gị dị too much ya wenata aka. Ọ na-eme o nwere ndị nwere ike ịchọ ka esetụrụ nwa bọyị ebe nwa bọyị a na-achọ isetụrụ esetụrụ ị kwesịrị ike uke ma ọ bụ nne na nna gị ekele uke. O nwere nwatakịrị a achọ ka eke uke a na-achọ ka esetụrụ ọbọyị uke si n'aka madam bịa
ọ ga nwere ike gwa madam na ya etetara owute ego dị ụtọ sị ya na ego adị too much na onye ya emeritere uke. O nwere ike ihe ọma na-achọ imere gị uke je blọkụọ ya by onye a na-achọ imere gị ihe ọma echenji ya mind. So from time to time learn ka ị esi na-achụ uke, very important. Uke na-adakwasa mmadụ ịfụrọkwa ndị bịara unu Xmas. Yes, as they are going back, one family, mpa na 4 children, they perished. Mana a na-achọ ịgwa gị na aja uke a na-enwere ike ịchụ aja uke gbukwapụ ya. O nwere ihe a na-akpọ symbolic redemption. Enwere ike ịchụ aja a ọ bụgoro na ihe ga-ewu isi mmadụ, o nwere ike imerụzi ahụ. A na-akpọ symbolic redemption. By so doing, ịkwụ ọnụ ụgwọ a na-agba gị ma yet ị ka dị ndụ na ndị dị ndụ. Ka m kwụsị ebe a. Gịnị ka m na-ekwu? Nwanne na-achụ aja uke ma ọ bụ na-ekwu uke. Your spiritualist will always guide you whether ma aja ka ị ga-achụ ma ọ bụ uke ka ị ga-eke. All depending where the uke is coming. Is it friendly uke or coming from your ndots, or is it negative uke coming from your enemies? Let me stop here. If you have questions in today's lecture, you want us to do deep consultation for you, chat me on WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọ dị ihe siri ike ke Chineke na-apụghị isi m ụzọ m ga-esi luwo ya. Ihe na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessings of Chukwu Oke Pụrụ Ime Ihe be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie, udo dịrị unu.